rough coin waba, hey number one, king of a melody. Nah, got it. They be talking yatty. See that we backed outside, yeah, body. Now we ballin'. She be callin'. Ready, got a girl, if we talking love, I don't want it. Deba na-ekene unu nke a bụ iji nabata unu na emume nke ichete omenala Igbo ụmụ akwụkwọ nke Unilag na-eme ya bụ mahadum nọ na Lagos ha kpọrọ ya Igbo bụ ịhụnanya maka na Igbo bụ otu Igbo hụrụ onwe ha n'anya emume nke a ga-eme n'ụbọchị nke taa akpụ ọkụ n'ọnụ maka na a ga-enwe ada Igbo ya bụ ịma ada nke kacha wee maa mma ya bụ nwa agbọbịa kacha wee kpaa agwa ọtụtụ ihe ndị a ga-eji wee họpụta onye dị otu abụọ isu Igbo isi nri na ọtụtụ ihe ndị dị otu ha ga-emekwa ọkamgba ya bụ onye kacha abụ mgbe onye ga-egbu ọja enwere bụ nna ga nọrọ nọ n'emume aka na-ewetara unu ka o si aga n'ọnụ nnukwu ego n'ụka nyeri my guys pụta n'ọgbọ I go dey live my life my way no be your life Kwado na fone ya na agwara m unu na nga na-ewetara unu ka o si aga na mmemme a maka na ihe niile na-aga n'anya ya na unu anyị ga-afụ na nwere ezigbo nwa agbọghọ nwere nọ n'akụkụ hapịa ka o were aka kọwara unu ahịa nwada biko gwakena ya Afa mba Amarachi Charity Ọnụkwọ abụ m onye Anambra steeti mmemme nke a na-emebe taa ọ bụ ihe dị egwu ebe ụmụ ndị mahadum na-eme ihe dị egwu so ọ bụ ihe na-emekọta anyị bịakọta ọnụ tugeda wee mkpakọta uche ọnụ wee mee ka bụrụ ofu ihe a na-asị Igbo bụ otu abụọ na ofu ihe mana ihe ọ na-ewepụta o eme anyị nchanyị na-abụrụ ofu ihe n'ihe niile ọ emela anyị wee dị ọnụ etu a bịakọta ọnụ etu ka ihe ị ga-agwa ka anyị na-atụ anya tupu mmemme agwụ ka ihe ị ga-agwa anyị ga-eme tupu mmemme agwụ before mmemme lụọ agwụ anyị ga-enwe ọtụtụ mmemme dịka ịgba mgba ma ndị ada Igbo anyị a ga-agbakwa egwu ndị ga-adị ka abacha ma nkwobi N'ebe ya gwara m unu na m ga na-ewetara unu ihe na-eme na mmemme a ka ọ na-esi na-aga maka na ile anya kịta ị ga-ahụ na mụ na ezigbote nwa ada nọ n'akụkụ ịma na asị na afọ dịkpa afọ bụrụ gị mana nke a wụzi maka na nwa ada ị ga-afụ ezigbote nwa ada chapụrụ achapụ ada na-eri ukwu anụ mana ka afa gị afa m bụ Ada Igbo Margaret Oluchi Amanso ọ dị mma nwere ike ịgwa ihe na-eme ebe a n'ụbọchị nke taa ihe na-eme ebe a taa bụ Cultural Day and Ada Igbo Pageantry taa ka anyị ga-eshi onye ya bụ Ada Igbo 2019 nke a sị na-enye gị na Ada Igbo nke mbụ na Unilag 2018 gwakena anyị ka ọ dị oge ịpụtara iwuru Ada Igbo a kee ka oge ị chere dị ka ada kee ka ọ dị Ekene dịrị Chukwu na ihe niile gara ọfụma, we thank God. And then Odiro Easy was really taxing, but then with the help of the ESCOs and other Ada Igbos, Jehovah bless him. Dị mma ka ọfụ ị na-agọrọ onye ga-abata kịta dịka Ada Igbo ọhụrụ and nke ndụmọdụ ị na-enye ya afọ na-agọrọ ya bụ na Chineke ga-akwado ya, ndị ESCOs ga-akwadokwa ya, and then ọ ga-enwe initiative mee ihe kwesịrị ime, and then advice ga-enye ya bụ
ka ọ dị humble na-anụkwa n'ihe. Aha m bụ Chika Chiemere Victoria. Ọ dị mma, biko gwakere m ihe mere iji wee dị n'ụdị dị n'ụbọchị nkịta, gwa m ihe mere iji wee dị otu a. Ejikere m otu a maka na eso m na ndị na-azọ Ada Igbo Unilag. Ya na nnọọ ezigbote nwaada mara mma o si na-asụ nnọọ Igbo. Ya Igbo ga-abụ ihe na-atọ m ụtọ. Kee nkwado unu maka ịzọ Ada Igbo Unilag asụ? Nkwado ya bụrụkwa obere nkwado n'ihi na ihe a na-azọ abụrụ obere ife. Ndị na-azọkwe anyị abụrụ ofu, anyị abụrụ ịbụọ, anyị rụchara 7. So nkwado anyị bụkwa nnukwu nkwado. Anyị na-anyị ga-afụ na dimkpa akwa o jikere nnọọ ejike ka ọ ya esi wee dị. Ka anyị bido kenene nye nwere na ịkọwara anyị aha ya, gwa ya ebe o si wee bịa. Bụ mmanụ afa m bụ Chukwuebuka Kingsley Adizue. Abụ m onye Atani nke dị na ụlọ ọchịchị Ọgbari Local Government. Abụ m nwa dị ya na Otolo Nnewi. Abụ m eze ndị Igbo Igwe Oshili eme nke izizi nke mbụ na Yabatek. Nwa bụ eze ndị Igbo Yabatek. Ana m agụ mass communication. Anọ m Ọ dị mma, daalụrị nne. Ya bụ igwe ndị Yabatek, ka isi wee fụ mmemme a ndị ụmụnne na-eme na Unilag n'ụbọchị nke taa? Obi asọka m oge fasendele leta si m igwe na fa esend leta na fa akwakanye ego ụbọchị fa ya agba ọfala dị eji ọfụlụ mekwa cultural day. Nsị fa na feni dịrọ ideta leta na adịmede leta just izigo m anyị abịa makwa ife anyị na-emele onwe anyị arọpụrụ arọ ife anyị mebere gbogboli obere ife taa. So anyị mere arọ gara aga mee arọ nke mbụ oge mbụ bụ Onowu ofe ọnụlọkịta mbụ igwe. So ife anyị mebere onwe anyị, so ma arọ gaba anyị na-eme na agara anyị afụ na ife na-eme ọfụma. Ndị nna anyị fakwa anyị dizela akwụkwọ fa bịa kwado anyị, fakwadoro anyị ọfụma, ife na-aga ọfụma. And m akwakwa anụ Igwe Oshiri eme nke mbụ na ọnwa ọzọ ọnwa Ọktoba na ọnwa nke 10 na arọ mma agbakwa ọfala na Yabatek. So nke m ya ịma na odogwu na-epe mpe ada amara dịka aka. So mma akwadokwa ọfụma mmekwa nke m na 25th day of October nke m ya akpọtụ na Yabatek. Make some noise, ladies and gentlemen, for contestants number 7. Alright, DJ. Alright, she will be giving us a brief info about herself. So everybody please, pay attention. If she deserves this crown, we are going to judge. The judges are going to take their notes. Everybody is going to take their notes. If she deserves this crown, please write it down and we will go to it. Thank you.